ọ bụ nnọọ oke ọnọdụ ihe ịtụmanya dịka ọtụtụ ọnụọgụ ụmụnwaanyị na Amawbia gbakọtara nnọọ ọnụ na ya bụ okporochi ime obodo Awka South ma bụrụkwazị n'anya ọgbakọ nkụzi nke ebumnobi ya bụ iji wee gbaziere echiche obi ha banyere ọrụ bụ nke a kwesịrị ịdị na-alụ n'ime obodo. Ya bụ ọgbakọ nkụzi bụ nke a chịkọbara site n'aka otu jikọtara ndị ntorobịa gbanta Awka South 2 Constituency ma bụrụkwazị ya bụ otu bụ ndị nke na-enye aka gbanwee usoro iwu nke gọọmenti ka a kpọrọ Ladies of Purpose ma bụrụ nke a chịkọbara n'ụzọ pụrụ iche iji wee kọwatuo ma gwa ha mkpa ọ dị isonyekwa na ya bụ ọnọdụ ọkwa ọchịchị dịka o si wee metụta ụmụ nwaanyị. Onye nta akụkọ anyị bụ Chibụzọ Obidike ga-ewetara gị akụkọ. Oge ọ na-ekwu okwu n'ọgbakọ ahụ, osote okwupụta okwu na ụlọ omebe iwu nke steeti a bụ Right Honorable Chukwuma Okoye bụ onye so wee hazie ọgbakọ mmụta ahụ gwakwara ndị ahụ akụziri ihe uru ọ bara ụmụ nwaanyị isonye na ndọrọndọrọ ọchịchị ya nakwa ọchịchị obodo. O kelekwara Gọvanọ Chukwuma Soludo maka ohere o nyere ụmụ nwaanyị na ọchịchị ya ma kwukwezie na nke a bụ nke gosiri na ọchịchị ya bụ ọchịchị onye kwuo uche ya. N'aka nke ya, Joy Enekwechi bụ onye chịkọbara ọgbakọ nkụzi ahụ kọpụtakwara obi aṅụrị ya nyegara nkwado nakwa agbamume Right Honorable Okoye na-enye ha bụ nke ọ gụnyekwere dịka imepere ụmụ nwaanyị ụzọ ịfụ na ha na-enwe ezi obibi ndụ oge ha na-enye nkụzi. Lady Ngozi Ekwunife nakwazi ọkammụta Jaja Nwanegbo dozikwara ndị ahụ bịara ka akụziere ha ihe ka ha gbaa mbọ fụ na ha ji umeala nakwa ezi omume wee tinye n'ihe ọbụla ha na-eme.